Ogoni International. Onye nwanyị anyị na-ekele gị o ebe i mere ndụ fọrọ anyị isi ike ndụ anyị na-ekele gị o ebe i mere ndụ fọrọ anyị ebe ome ihe mba anyị na-ekele gị o ebe i mere ndụ fọrọ anyị. Ọ bụ n'afọ Jizọs. Ọ bụ n'ike n'ọbara Jizọs. Jehova onye nwe anyị, nna anyị na-enye ya ekele na mgbe awa a. Anyị na-enye ya ekele na odudu ọma gị na nchekwa ọma gị n'ebe anyị nọ. Anyị na-enye ya ekele n'ihe ọma ka ị na-emere anyị. Anyị na-enye ya ekele n'ezi arụ isi ike ka ị nyere anyị. Anyị na-enye ya ekele n'ogologo ndụ ka ị na-enye anyị. Papa ka igwe anyị na-asị gị ekele na ịma mma ọchịchọ mmadụ na-asọ gị bi ebi ebi n'afọ Jizọs. Nna ezi onye nwe anyị na-adị dịka anyị ụmụ ụmụ gbakọrọ n'oge awa a Jehova. Ka dị anyị gbakọtara ya ka ịkọ ọnụ ka o esi wetara anyị mma. Papa ka igwe anyị na-asị gị biko bịa kpọrọta n'ozu oge bịa nọnyere anyị. Na ihe niile anyị ekwu ebe a ma alụ niile anyị atụ. Nna ka ọ bụrụ nke ya bara anyị uru, ọnwụ nke ya kasa ya kasa, ọnwụ nke ya achịkọta achịkọta anyị ọnụ. Jehova papa ka igwe anyị na-ayọ gị biko bịa were ọnọdụ n'ihi na ọ bụrụ na ị nọnyere anyị, anyị gbara na ife niile anyị eme ihe anyị aga n'udo na ọnụ. Jehova nna papa wepụ ihe ọjọọ ọbụla n'ime anyị, wepụ ajọ ihe ọbụla n'ime anyị. Ụmụnne anyị niile nke ndị nọka nọ n'ụzọ na-abịa Jehova gadị wepụrụ ha road block, wepụrụ ha eke, wepụrụ ha iyi, wepụrụ ha imi. Ndị nwere onye nwere ya nwe nsogbu Jehova ya bịara obodo a onwe na-achọ ka ọ dịrị anyị mma ka ọ bakwara anyị Jehova anyị mara emere anyị na ọ ya bara anyị n'afọ Jizọs. Ndị anyị na-ekpe na-asị anyị eme meeting anyị n'udo, anyị chebe anyị n'udo na-enweghị nsogbu ọbụla n'afọ Jizọs Kraịst bụ nze anyị. Amen. So Kambido from our last general meeting. The opening prayer began by Idahosa praying for every members for God's strength, favor and cover upon us. The minutes was read by the acting secretary to the General House members. Ike moved the motion for the adoption of the minutes and was seconded by Emeka. Igbo kwenu? Yeah. The acting president began his speech by informing the General House on how important being a member of Igbo Union is. He also stressed on how important it is for members to try and look into investing offshore here in Malaysia. He spoke on how the Malaysian system works. He stressed that it is not easy to embark on such projects and ventures, though he gave points via metaphoric expressions, informing members that it is not all about building structures back home in Nigeria. But in other ways, in other words and ways, there should be a recourse by them to look into business ventures, no matter how little. He advises members to start from somewhere, not by going about broadcasting to friends and colleagues on how many properties acquired in Nigeria. He also spoke on how coordinated the Yorubas, Hausas are in Malaysia. But when it comes to the Igbo indigenes, the case is usually different. He could recall the first meeting he encountered with the Inspector General of Police Malaysia. The first question he was asked was, "What are you doing here in Malaysia?" He stressed on the point that life of magic cannot take us somewhere. The acting president advised members to be careful and avoid being used as a tool to constitute nuisance and cause havoc that could negatively impact their life in time to come when they are ready to settle down or integrate into the economy, social, into the economic system and social system of the government. He also advised members that if they want to be respected in the society, they willingly need to start something, no matter how little. He shared his experience with the members on how he was visited by 3 immigrations at his office with loads of documents. While he showed and presented all his documents, he was advised by them to go to Shah Alam to go and apply for a PR, in bracket permanent resident, because his track record till date was excellent. The acting vice chairman spoke on the visitation to the police stations, and he buttressed on how important it is for the union to accept and welcome the idea, and the issue was open to the General House to decide. Obasi Humphrey said he has a question to ask, that are we going there while we know at the moment we have no secretariat office? He advised that we should put the registration in place before we go for the visit. Alhaji spoke on the visitation by breaking down the scenarios into sections. Firstly, our purpose of visit is to acknowledge their celebration and offering them gifts to them during their Hari Raya festive season. And he also suggested that if normal individuals do visit them and offer gifts, then Igbo Union shouldn't be excluded. Idahosa advised that he personally welcomed the idea and that moves of such will be to benefit of the union. Olaya asked a question that is Nigeria Embassy aware of the existence of the Igbo Union, Malaysia? He suggested that if they are not aware, we should pay them a visit. In bracket, his coming was the first time, and for the first time he came and attended our meeting in Igbo Union. The acting president replied him that the Nigerian Embassy is aware of the existence of Igbo Union. Furthermore, he stressed on how important it is for us to effect the visitation to strengthen ties with them for security reasons. Abunga the Lord threw more light into the visitation issue. He pointed out how important it is for them to have awareness that a union called Igbo Union now exists and coexists within Puchong metropolis, and how important for them to have Igbo Union hotline number should in case of emergency that could arise. The vice president informed them that the journey of 1,000 miles starts from a step. He said trying to rush over things and possessing everything at once will not be favorable to us. He also perched on the question Olaya asked by informing him that yes, the Nigerian embassy are legally aware. Playmaker said the visitation was very welcomed personally by him and as well the members too, and he informed that we should remember to exchange communication with them via written information on our cards, etc. Apu spoke on how necessary and expectations he expected from the general members to ask what kind of gift we should give to them and how much. Sammy asked him Sammy asked that him being a founding member of Igbo Union from day one, how about members that are just joining? What will be their payment and extra financial commitment? The vice president break down the 700 to be mapped out for food and drinks of every general meeting. Chukwuemeka Ihukwe suggested that it could be better if the cost prepared to be mapped out for the food and drinks on every general meeting sitting could better be swapped for members of the Igbo Union that are financially buoyant to host the union and general members from their personal pockets. The acting president commented on the food and drinks budget, saying that this is a union and not a social club. And as such, if we begin to appoint members to host the union monthly at their personal expense, it could cause public razzmatazz by the members or a member blowing things out of proportion, thereby resulting to personal speech by saying that he or she feeds the Igbo Union or he or she spends the Igbo Union at his detriment, which would not be a good track record of the Igbo Union. The closing prayer for the meeting was said by Amarachi, prayed for every members of the Igbo Union, asked God for God's protection for every members, financial breakthrough, problems shall never be our members' portion, prosperity, success shall be our members. And we rounded up the meeting for that day. Coming down to our financial breakdown, before today, which is 30th of July 2016, from our last open balance of 19,511 ringgit, that was our available balance as at the last general meeting, which was 25th of June 2006. Igbo kwenu! Yeah. They no dey clap for there. So from 19,511 ringgit, which would be definitely our close balance for that last general meeting, we are coming down to the present opening balance now from our expenses below. We have running expenses for Hari Raya visitation, executive expenditures, preparation of greeting cards for late IG's daughter, for phone top-ups, for constitution works, food and drinks and everything, and it brings down to expenditure total of 4,801 ringgit. Igbo kwenu! Yeah. Previous balance of 19,511 ringgit minus 4,801 ringgit from it. So presently our opening balance for today, which is 30th of July 2016, is 14,711 ringgit 00 cents. Igbo kwenu! Yeah. Relax ya. Meeting bịara today, ndị eke dị na Bandar Putri nwere idea that na ị nọ ebe a today for meeting etiju question, ịgba mbọ gbakọ onwe gị ọfụma, jụọ ihe banyere ndị Igbo niile. Ihe our secretary gụrụ, the only correction m nwere ebe ahụ bụ ebe ndị Igbo bịara na my house, ọ gụrụ ya as office. Nke a one. Second one wụ ndị embassy, Nigeria embassy, ndị si n'ebe a nwere idea, but I ejebe official one, which we are working on that. So every other thing ọ gụrụ, to the best of my knowledge, bụ otu anyị si wee kwuo ya. Maka meeting today, I will, apart from draft constitution a ga-eke ndị mmadụ ka ha were na-aja gụọ, enwe correction ị chọrọ ka etinye before a printizie the comprehensive one. We are making it in such a way that now you need to contribute. Taa na-ekwu asịrị aga na enwe anything ọbụla ịfụrụ na constitution edere ị chọrọ itinye your own, dee ya, present ya. Maybe what the next meeting. Then again, since I met the last meeting, I had to go few places. Ọnwụ na ị na-efollow anyị na Facebook, which Igbo Union, ị ga-afụ few things ebe anyị jegoro. A ga-akọwa ihe niile a. The reason is na a ga-akọwa ya wụ to avoid confusion, to avoid asịrị. Mbọ niile a na-agba maka ndị Igbo bi na Malaysia, right, a na-azọta ya azọta. Ọ bụrụ ndị Igbo nwe obodo a, Igbo Union na work towards inweta right ndị Igbo na Malaysia. Anyị ncha niile bụ ndị Naijiria. Ị bịa na Naijiria, enwere three tribes na Naijiria: Igbo, Hausa, Yoruba, and ha nọ na this country. It is going to be very bad that na the majority bụ ndị Igbo. Ị bịa na this country Malaysia, ndị Igbo bụ majority. Anyị nọrọ ya based on ihe m na-afụ. Anyị nọrọ ya, other people eje zọrọ right, enye ha lion share. Mana ka anyị na-eme agwụgwọ ma anyị ma ụmụ anyị na-amụ. This is the main problem, because ọ na-abụ onye na-arahụ ụra, imechi ọnụ ha na-ogbu efi, ọteta ka ọnụ nke mere ọ wụghị personal gain. Ọwụta ka m bịara Malaysia, onwe onye n'ebe a kịta na ndị bụ ụzọ wee bịa Malaysia. Ọ bụrụ enweghị prize e nyere m like ndị bu anyị ụzọ ọbịa. Enweghị mostin ha mewuru based on their excuse kwa. Ịma na inye excuse dị very easy. Ọtụ obodo si wee dịrị, condition ha nọ na ya. So it is going to be wrong that na the same people na-blame ha bịakwaziri nọkwata nọzi after so many years kwa, enweghị ofu mkpụrụ ihe a ga-ejikwa aka ha mere. It doesn't make sense. Somebody have to move adjournment before meeting will close. So ahụrụ m ya dị. Before meeting, before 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 you close meeting, someone before before starting now. So someone move adjournment and I cannot remember the person. He forgot to. Kama ụlọ akwụkwọ ihe ọ gụpụtara, ọ bụrụ na ife ọ gụpụtara, ihe mere si move ozugbo ka anyị banye na ka anyị ghara igbu oge. Ịlike ya, amaghịzi m ma ga-ayọwa gị biko ka a ga-ebutere gị mmanya iche nke ọ bụla ekwu na Malaysia esi na ịma ha. Like I was telling the executive the other time, few meetings e mere na embassy earlier, na m dị very active. M fụrụ anytime ọ bụla chọrọ ime major decisions, something ọ na otu a ka other tribes, ka m ghara ịkpọ aha ka a ghara itinye sentiment, ebe ha si apụta, ha pụta like this, na-ajụ gịnị dị ihe nke a. And that's problem ndị Igbo na-enwe na Nigeria, ihe gbasara ịdị in control. Like I just said, ndị Igbo wu majority n'obodo a. If we make mistake, e nwere the majority right, lion share, nye ndị na-abụghọ the majority. Ịyọkọta biko, based on ihe m na-afụ, ka m tinye oto onye ọbụla ga-aghọta ya. It means in future, ụmụ ị na-amụ n'obodo a ma ndị dị n'obodo a, a submit aha gị na gọọmenti, ọ bụrụ onye na-abụ onye Igbo ga ka a ga-akpọ ka e recommend ma a ga-eme approve. Amaghị m na-aghọtaghị ebe m na-eje na because of the lion share, the right the another place. E nwere ndị na-abụghị ndị Igbo One of the tribes nọ na Nigeria, ofu ha dị very, ha dị connected to government. Ndị the other one, ha nọ na Nigeria now. They are working towards, ha ga-abịa like tsunami, and they are going to conquer ndị Igbo n'obodo a. Just watch my statement. Ha nọchigata Malaysia now, ha ga-ewere their heavyweight, heavyweight, heavyweight wee bata obodo a. Ndị heavyweight a ga na-abịa obodo a na back ha up, and once ha landed n'obodo a now, because they are working on it seriously, ha ga-abịa close to the government, present onwe ha na ọha nwa bụ ndị Naijiria ha na-ekwu okwu ya. Listen, listen, ọ bụrụ magic ka m na-ekwu. Ha present onwe ha, ama otu ndị obodo a si eme ihe. Onye afụrụ ka mention it, nchi ya na onwe m na nyanwa na onwe ya afụgo ihe a m na-ekwu. Ịmara Professor Patrick, kpọọ ya na phone. You understand what I'm saying now? Ndị Igbo bụ majority. Ndị Igbo ka nụọ ndị obodo a na Malaysia. Business a na-eme eme, ndị Igbo ka nwee business n'obodo a. Ụmụ a na-amụ amụ, ndị Igbo ka mụta ụmụ n'obodo a. Ndị na anyị need positions onwe anyị. This is the only thing, my own headache. Onye ọbụla nwere ihe na-echi ya. With time, ihe na-esoro most of the things anyị na-eme bụ Irresistible Union, which we are, it's like the documents and things, anyị eruego ebe 80% now. Ọ dị ha na true, but before then, odo ọbụla anyị medebere, anyị ga na aback ya up. Ihe m na-ekwu na abụ, we are going to enwere ihe ịbụrụ onye Igbo, start talking, gwawa nwanne gị right. A na-ekwu anyị na-achọ ka anyị zụta, ọ bụrụ ihe show, because the people dị involved, ndị ọga nwe obodo a, bụ iti isi akọ ihe na-arụ. Ọ bụrụ magic, ọ bụrụ amasị, ị na-akpọ aha gị, ha nwa na-eti ya na system. Ị na-akpọ aha gị, ị na-akpọ company, a na-eti ya na system. System ya ekwukwazi ihe bụ ọ bụrụ nke ahụ ị na-agba egbe ọnụ. That magic ya ha ndị Igbo na-eme n'obodo a bụ the reason why ka m tinye aka na Nigeria. Ịbịa na history of Nigeria, ndị Igbo bidoro bụ izizi things eme, but now ndị Igbo na-ayọsi biko akwụsịgo ihe na-agwa gị, akwụsịgo, because o doro m anya that na mmadụ ga-esi na Malaysia ruo na Nigeria, o ruo na time mansion gị ahụ, o ruo na mgbe ị ga-akpọzi ya ma gate man gị, ya ya clean the house, na ị nwere ike ịbata at any time. Just prepare wa, because gị nwa ga-arapụta onwe gị, and ịrapụta onwe gị, anyị enyere gị aka. Onye m na-ekwudebe na that one, let me tell you the genesis of the problem, because ama m na enwere ka obodo si wee dị na wanyị batara obodo a. Onye ọbụla na strong ihe gbasara ka akwụkwọ gị dị mma. Mgbe a ka ya awụ inwe nwa mepe ọnụ si n'igbu a student n'obodo a, enyegodi gị respect. You feel like you are a human being. Ihe niile anyị many abuse gị nwa jizizi aka gị nọ na Malaysia after so many years, mara the abuse na ọwụ ndị Igbo, ọ bụ ndị Naijiria ka ọ bụ ndị Malaysia mere gị abuse, ka ọ gị nwa mere onwe gị. Ndị eke kpọrọ na-ajụ anyị na enwere kidnap case enwere, we were able to call ndị Igbo Union, jụọ ha ma enwere. So I was able to tell them no, na ọ bụghị na ọ bụghị ndị Igbo Union, because they already know, they already know. I will talk about that one. Mgbe m kpọziri one person na akwụkwọ ọzọ nye onye that information that na few group of people Nwere problem with somebody ihe gbasara ego. Ịma na ndị Igbo ha na ego, onye ọbụla chakịsịwa anya. Officially, o jee report ọ na n'obi eke na kidnapụrụ ya, abịa eburuzie. Among how many people, but I'm sure of three people ebure among one group. Ọ na ịdị very intelligent, ị ga-ama that na eburu gị, ndị eke buru gị n'obodo a, amagodo na enweghị ezigbo ihe na-ala obodo a, a na-achọbụ gị achọ, enwezi ihe gwadatịrịla ya eburu gị. Ọ wa akụcha gị, agwa enwere information ga-esi gị na ọ na-apụta. This is the simple truth. So ihe gbasara ndị nọ na Kepong, be very careful. Association, group of people gị na ha na-anọ na, because ama m na egwu dị. Of course, it's a natural thing that na ọnwụ nọ group a ka eburu mba n'ime, m ga-alike ka eburu another person, ịghọtago? Because a ga na-achị gị ọchị na eburu gị ba ime, right? A ga-eburu gị nwa na ịbakwa ime nke gị. So that is so that this is what is on ground now. A ga-balance scores dị imi esuwe gị ya. Ndị eke buru, only God knows ihe ha gwara ndị eke. E nwere ihe ị ga-agwa ndị eke. Otu si fu personal observation, eburu gị now, ebe ị dọwara ego iji eme ka noise niile abịara eburu gị, ọnwụ na enyere gị bill meet up, ibu ahapụ gị, right? Ị na ịnọ Malaysia nwee ụmụazị, ọnwụ na enwe ndidi, ọwụ 6 months or 4 months or 5 months, ha feel ọ na-erecover tụla small, abịakwa buru gị. Ọnwụ na ikwuburu 30 that time, this time agwa gị 30 a esi n'ego adị ha, ịkwụọ 20, ahapụ gị, ijekwa na-eme you attend na nsogbu adị ha. Bụ onye ọbụla na phone na-enwe ọ dị esi echekwa another few months, abịakwa gị amara gị onye nwe nweghị bọs ị na-agba ọsọ Malaysia ka ibi. This is what going to happen now. Ị na-anọ, ị na-eri nri, ị na-eje lunch, ị na-eje function, just be very careful. Onye nwe information ha nyegoro now, mgbe ebuziri gị, fụzie that na ike agwụla nwoke, you are going back to Nigeria, because ha ma na enweghị ihe na-arụ n'obodo a. Enwere ndị ihe a ga-eji wee mere gị ebere, si gị nọrọ ọgụ dị ka a hapụ gị ka mmadụ eji wee ya. With the simple truth, what is going to happen? Taa baa n'ime ọhịa kụọ om, ịmapụta bịa jụwa onye kụrụ ihe aha. Ọwụsọ gị nwa bụ ihe ndị Igbo. The level of information m nwetara within a month time is unbelievable. Even otu m si echekwu that na things na anyị na manage things, ama na things go so bad. Calls na-abịa even from Nigeria, ma ndị nọbu anọ here, ma ndị everywhere complain. Ịma na ndị Igbo, onye ọbụla nwere ike imechi ọnụ, but mgbe afụrụ na there are chances that they kpọọ call na mmadụ ya ege gị ntị, call is coming. The problem is that call niile a na-abịa is all about the fear, the problem of ndị Igbo. Blame nwa ndị obodo a. Like I said, nwa ndị obodo ọfụ eke a kịta na-awụfụ kịta na ịgbafu ogo. Enwere a lot of people ha fụ eke, ha mee approach gwa that na parents ha esendibere ha ego school, na ha dị down. Ndị eke na-esi na this same eke na ọ ya wee akpọ ha n'eke isisi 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 ha. Chukwu gbuo ha. Chukwu can never answer that sort of prayer. We are the cause of our problem. Mgbe i gburu onwe gị eziokwu. Listen, Igbo Union mere agree na anyị ga-ejefu ndị eke like the last meeting anyị nwere. Since that last meeting, a lot of people have been calling me, ma advice, ma ịma inyere m aka. Onye few people dị close to me, ma my nature, Chukwu keche mmadụ, happy otu o kwesịrị ịdị. This area ma voice o efugo ka m na-ekwu a na-agwa m na m na m na m cool down ọsọ webe because ndị dị close to me ma onye mbụ all the truth ka anyị na-ekwu n'Igbo Union. Anyị erubeghị even one year, but a na-akọzi ọ dịzie ka Igbo Union a na-ekwu okwu ya. Like last meeting a ajụrụ anyị ejoge embassy. Listen, let the ka m gwago because ihe gbasara iregister Igbo Union, call m nwetara ụda na anyị akọwa there's enwere confusion, our people enwechaghị idea. Enwere ofu okenye n'obodo a, ọ bụ m ụzọ bịa obodo a, he called me kwuo one or two things, si that ọ dị free na ọ ga-abịa n'ọfịs na ọ fụrụ ihe na-emenụ na anyị jisi ike. Ọ sị m jisi ike, ọ sị anyị jisi ike. Ọkwa the same people m na-ekwu enwe ha mustard. Ndị Igbo have to wake up now. Okay, Igbo kwenu. Ebe president kwuru ọfụma, nkwụwa gị amaka. Ama m na onye ọbụla n'ebe a ghọtara ihe o kwuru. Ọ kọwara based on his own part. And onye ọbụla niile ya ghọta ya. So, ọ nwekwara nke ọ kwuru ka ọ gara based on ma nke akọ ya personal, ma nke anyị niile bụ ndị executive so wee gaa. Then o nwekwara another one after that one, then anyị na ASP Azan mitikwara mụ na ya na Emeka na President ya with one other officer next. So anyị na ya nọkwara. So ebe ha na-aga, because anything anyị na ha meet buru first afụkwa new faces, ihe ya na-adịkwa what is the information, because ndị obodo ha like ime mistake and ha hetiri ijide ha point n'aka. So oge anyị niile anyị kọwachakwara ọtago ma ndị iru ọfụ ọfụ ma otu so anyị na-ekwucha. So wee gwazie anyị the main problem ha na-enwe with us. Ọ sị if we want them to help us, we will also help them. Anyị nwee help ha obidozikwa efu ihe niile a na-eme n'obodo a ha macha ajụwa ma meeting anyị akpọbụ nke aṅụcha mmanya akpọbụ ifu nke anyị gara na-aga mee report gwa nye ihe information anyị nọ meeting here. Ihe a gara kwa ọkpụkpọ agaghị akụ bọtụ asị ha no. Onye a jụrụ anyị na nke anyị gara nna pụta. So the man asị na abụ na anyị ga-ehepụ ha at least ha chigodo onwe anyị akwụsị ị na-akụ bọtụ na-eji mma egbukwu nwanne fụ nwanne were mma gbujie ya aka. Mụ na nke na nwanne gị mee business riwe ego nke ọzọ ịchụwa ya kpụọ ya iji wee wụrụ galadima wụrụ nke a wụrụ nke a. I said na those things akwụsịgo now. Na anyị nwa ga-ehepụzi ha hazie ya. So ọkwọkwa anyị sị na abụrụ na anyị ga-help ha na that one, they are ready to help us 110%. Ọkwọkwa anyị sị na even now otu anyị nyere 100% assurance na ya nwa na onwe ya ga-help bụ anyị mee ya extend to Bukky Anam, even tupu ọ na-akpọ Bukky Anam Bukky Anam ọ bụ Bukky Anam ọ ya nwakwazi ya na ọ Bukky Anam. Anam 6. Proceed, proceed. Ọkọtaziere anyị niile ahụ. So I say okay na abụ na ọ helpụkwa anyị gaa ọtụ na ọ ga-ehepụkwa anyị gaa anyị nwa dị in charge of commercial crime Aram Kuchong. So ọ na-aghọta na ọ ga-ebugazi ya to the headquarters kụwatakwara ndị ọzọ na ndị Igbo adịgo ready to help themselves so they can be able to help us as well. So ka anyị na-abịa gwa long protocol at least ihe m gaworo okwu eteka mana ihe ama itigoro the main points ụnụ niile ka e nwee ike mekwe ụzọ ọ mekwe ka anyị mara na biko ọ gwara anyị hoo ha na anyị gwakwa ndị be anyị na ha nọ n'onwe ha na prepare serious reading na ọ dịgo down na ihe a na-echezi ụbọchị ha ya emove na ha ya aga house to house police objections ebe otu a ka ha si wee kwu ya na ọ gwara anyị one on one hoo ha na ha dịgo down with it na ihe a na-echezi ewu ide ha na anyị gwakwa ndị members anyị O kwutere okwu sị na abụ na anyị ma address ndị members anyị na anyị kwuo so that olu anyị gwazi ya na ihe mere wụ na ndị members anyị na ya amacha address na because na o nwere ndị members anyị ha na some other people bụkwa. So because of that, because ha eji ego anyị ejikwuru n'ugwu ụlọ sọ ha ha na-agụ school, ndị be ha weta 400, ha ha rent n'ụlọ 400, so ha na-ebikwa attach. So ị ga were address ma ndị anyị na o nwere ha so oke na anyị gwa ndị members anyị na abụ na ha bịa akụ aka si mepee door, ha agba n'ọsọ na ha gba n'ọsọ. Then advice o nyere wụ, biko, onye ọbụla n'obodo a gbagodo mbọ ka ihe esi nweta akwụkwọ gị. Akwụkwọ dị very, very important. O nwere some ndị be anyị n'obodo a ha kpọ ha rent moto, ha na-akwụ 3,500 every month, 2,500 every month, but they don't have akwụkwọ. First thing ị kwesịrị ime, ụfọdụ na-aga club every day. Every day ha ebukwa akwụna, ndị akwụrụ 500, ndị akwụrụ 400. What are those things doesn't really matter. What matters is, how do you stay? How are you managing yourself here? Biko, ka anyị na onwe anyị aka, biko, ka ọ ghara ịwụ maybe ịkpata ego nwa ị ga ṅụcha nkwụ nwa nke isevuru esevu, esi na isevuru nke afọ ndị eke esevuzi na afọ ndị eke. Save for investment, save megodo akwụkwọ a once and for all. Ịmazie na ị ga buru akwụna 20 aracha country. Biko, ka anyị gbagodo nụ mbọ. Ihe a advice na m na-enye everybody nọ n'Igbo nọ, gbagodo mbọ ma ihe ihe eme akwụkwọ gị. Abụrụ na ịma ha ji esi mee, kpọọ call ndị ya eme, even kpọọ mụnwa, kpọọ anybody, anyị agba mbọ nyere gị aka ka afọ na akwụkwọ gị pụtara, akwụkwọ bara ezigbo ọkụ. Ị ya na-afụ online, ịchọ ịba online na check ya from EMGS na-afụ ya. Biko, ka anyị help on ourselves, because the most important thing n'obodo a wụrụ jide akwụkwọ gị, then enwezi ka ọ pụtara anyị mara. Another thing na-ekwu, biko, onye Igbo niile ọnụ ọbụla, nwanne m, o nwere ka okwu ya esi dị, kpọọ m, mma apụta eluigwe amara. Ịkpọọ m na ejidere gị na ọgwụ ma ejidere gị n'Igbo, ịfụ ọsọ m m na-ekwukwa ya hoo ha, mma akwụkwọ gị na m nọ Sarawak, ọkụchin ma ọ bụ Saba mmadụ abịa. Sometimes mma agwa gị hoo ha, nwanne, ihe gbasara ọgwụ anwụrụ aka m adịghị ya ọkwa moto a na-ekwu ya na biko, ịmara ihe ahụ ibe gị na-eme, nọdụgodo a na chụwa ya. Anyị emela ka ọ dị anyị ọsọ kwanụ kwanụ chụjụ ihe ya chi emecha obodo taa na chụwa ya eri ọkwanụfụ. Ndị ndị mmadụ na-ewepụtara na TV anyị bụ n'Indonesia eburu n'abalị nwanne ụnyaahụ. Biko, ọbara uru na ị gara ka ibute at once tiezie ndụ gị, ọ gaghị uru na ị gara bute at once, butechaa ya mana iri ozi ya, ọ baghị uru. Ka anyị were nụ nwayọọ, biko. Onye ọbụla na-arụ onye onye anụ nwa ka akwụ ya si wee dị otu a, akwụ m si wee o si wee dị, ama m nke m si agba mbọ na onye maka akwụ ya si wee dịkwa mbọ lebara ya anya n'abalị a. Then o nwere another thing anyị jikwa ya clear anyị dị ma then ha nwere onwe ha amara register case. Then abụkwa na ha ha bịa even ọ na-agụ na o nwere ndị ahịa ya community ihe ndị Sarawak ma ndị Saba akpọ ha na phone sị ha mee address ahụ, trace onye a ga-abute ya, ha nwa ga-aga bute onye ahụ buga ya ebe ahụ. So biko, nke anyị ghara ị na-aconfuse onwe anyị na ihe dị otu a adị, ma ọ dị ejizina law Naijiria etinye oke obodo a ọkwa mba na-agba n'olu n'olu. Even in Nigeria, it's like that. Ịghọtago? Mba, ndị be anyị na-asị na iwu na anyị register ya na police station mana aga, they will come, ha mechaa ihe a na-eme, mecha operation ha, agazie report na ha abịago na ha na ihe dị otu a. So biko, ka anyị ghara ideceive onwe anyị, biko. Ihe a nọ ihe awọ another man's country. You go to Rome, you behave like Romans. Ka anyị ghara igbu oge, biko, na onye mmakwa ihe o nwere. Ha? Time o. Achọrọ m ịkọwatara anyị ebe banyere ka anyị esi nyere anyị aka, brief to some people mara ebe aka anyị anyị ga-esi nyere anyị aka. Ha sị ọ dị enyemaka ọbụla anyị chọrọ, ọ dị enyemaka ọbụla anyị chọrọ na anyị kpọọ ha, they will help us. Na ha dere dị ha agwaghị ihe ha chọrọ from us. Ihe ha chọrọ from us o anyị help ha. Majority of us, even na anyị na wife fụrụ na n'ebe a prison ha na anyị na-egodo anya na ọ dị ebe ahụ na ọ majority ndị be anyị ụsọ ndị ma enweghị akwụkwọ. Na gịnị mere oge akọgbe fisa? Yes, na ha batara obodo a wute akwụkwọ, mana along the line, sometimes due to ego, school. School anyị ha gbatinwu ha, ha na-eche ka parents send ego. By then ebidokwa n'isi mewekwa ihe a. Ọsụji oke na aka anyị enyere ha ihe ha ma ibe anyị nyere ha aka, ha nyere ha aka. Anyị kwadoro eto onwe anyị, anyị kwụsị igbu bottle, ịkụ bottle igbu. They are ready to help us. Biko, ka anyị nyere n'onwe anyị aka. Anyị na-eme ka ha mara na ndị Igbo abụghị nuisance, abụghị anyị nwa na-emecha ụmụ rubbish a na-eme do na anyị ka population. Mana ihe o ji dị ka ya mee abịa bụrụ, ọ bụrụ na onye Igbo ezu ya na majority of us nọ students and anyị ka in population, and ebe ahụ anyị ka in population, majority of us, our parents na-esend anyị ego here. So bi na anyị na-agụ school, anyị agaghị aga ka anyị agaghị aga ka anyị niile biri. Anyị agaghị aga ka sọsọ anyị nwa biri, sọsọ anyị nwa biri. Anyị ejighị ego, so and ihe anyị na-elive by ihe parents send binu ndị na-agụ akwụkwọ. So by then anyị gazi. Ọsịsọ abịa meeting n'oge, ekwe ihe anyị na-ekwu n'oge. A ga-eke constitution a na jee gụọ ya, only item 7, section 10 10 edere ihe gbasara eze ndị Igbo here ka ịghọta ọnwụ n'obodo a enweghị king na ụdị ọrụ ndị a na-arụ, ịmarazie ma ndị na-azụ ya na. So whatever it is, gaa through it. One suggestion: follow our Facebook. Enwe onye gị na-aza eze ndị Igbo, gwa ya that na ọ ka mma na ọ bụrụ Naijiria. Gwa ha that na ya bụ oge man ya si jụ ya ka ịkọ ụbọchị iwe si wedere. Listen, o nwere ike mgbe ị ga-celebrate n'iwe eze ndị Igbo, we may not come because we need evidence to justify you. Enwere ihe dịka na ime gbapụ a na-ajụ oyi enwapụta. Anyị nọ na Malaysia, enweghị dịka ọgụ ọwa na aha dị ọkụ. So onye ọbụla were ya jee gụọ any correction ọbụla, section 10 ọgbasa ndị Malaysia. Ị gaa na Facebook, like ya ya enwere ihe dịka eze ndị Igbo na Malaysia. Igbo Union erulu olu ya na executive meeting yesterday. Onye ọbụla kwanyere onwe ya ugwu. Ịchọghị ịnọ na Malaysia na ọ na Nigeria, ekene m unu. Ana m ekele ndị isi anyị ka ha si ndị acting, ndị isi anyị na-aka atịwere asị ndị isi anyị ka ha si agara anyị ije. Ha na-agba mbọ ọfụma. Ajụjụ m na-ajụ na-agakwa zụlite ajụjụ eju. Biko, enwere ndị ikwu based on seven names a ga-submit iji register the this thing. So onye m na-ekwu that seven names, ị mara ha ka nwere ahụ acting this thing. So that seven names, ọ ga-abụ after election or or now? Ghara ịgwa sọ bịa sọ ichikwa ha na echi edekwe meet kwa again na-achọ iwepụta some people. So nsị ka mmadụ mụọ after election or the names or from the acting ka a ga-eche. Ama m ebe election ị ga-eme election, but ị ga-ebugodo ụzọ register Igbo Union before you go election. Na ya ọsịsọ, there is no problem. We are selecting, we are careful. Ọ bụ Biko, ọga, biko, okwu na ahụ ụzọ, biko. Ọ onye chief, biko, ọ nwere chọrọ ikwu ogbeghị. Biko, ọ na-abịa ihu na tebụl Igbo Union na otu anyị si aga, anyị mere ọfụma so far. Otu anyị adịkwanụ ka anyị ndị oyibo na-akpọ ya expand or something like that. Eleme anya ebe ọ dịkwa ka ọsọsọ ndị kwuchọ nke ahịa bịa Igbo Union, ụmụnne anyị ndị kwutu akpada na Ha bịara, ha bịara. I'm coming. Ụmụnne ndị kwutu akpada na ndị Kepon na ndị a ya wụ Igbo Union Malaysia, the name to make people understand na ahịa mere na Puchon ka ọ hapụ ịdị ka ọsọsọ ndị Puchon na-abịa, ndị banda kpọchiri. So onye mụnwa na-ekwu, biko, ka anyị kwusie ekwusa. That's my Ọ bụrụ taa ahụ the first time ị na-abịa time ihe ahụ time ideba afa gị, ya deba afa gị, ya tinye afa gị n'akwụkwọ ka ihe. Secretary. Onye jikwa monthly dues. O kwulitere ya, onye ọbụla na-esi aka wee push wezie the name. Don't assume that na people ma Like our Facebook. Ihe ọbụla ị postụrụ there, share it to your friends. Ekene m unu. Relate to ndị Igbo. Ọ bụrụ ewere ebe a na-akụzi nkụzi etinyere ya na WhatsApp. A na-etoro bish personal something, a na-ede na biko esi ofe esi biko. Biko, anọ m na Naijiria nụ maka Igbo Union, ndị happy. Oge m bata Malaysia, mụ bụ vice chairman ndị Enugu State Brothers Association of Malaysia. Eje m ka m register Enugu State na Bukit Aman. Ha wee sị m na ewere onye bụ president general ndị Afrịka niile na Malaysia, na nje meet the person. Nsị ngwa, ha nye m afa the person. Ha wee kpọrọ m afa the person, ọ bụghị onye Igbo. M wee sị ha, kedu ka onye abụghị onye Igbo ga-esi wee bụ president general ndị Afrịka niile na Malaysia, ọnụ na-ekwuchitere ndị Afrịka ma ndị Igbo, mana ọ bụghị onye Igbo? M wee sị nwoke na mma bịa chi ya azụ. Mụ na onye nwoke Emeka kwuru na Facebook. M wee sị na m abatago Malaysia, ma anyị ka bịachara ọfụ pụtụ na m ga-abịa n'ogbe ka m na ya afụ nke Ogbuefi. Onye m ji wee anụ m na a na-eme Igbo meeting today, Igbo Union meeting today. Mụ na abụ nga nọ somewhere, sị m na a na-eme meeting, wee sị oke na mma abịarịrị. Ihe m bịa today bụ ka m meetie chairman Igbo Union meeting, meetikwuo oyi nwoke, my own brother bụ Emeka, ka m gwa ya ihe m gabigara mgbe m jere Bukit Aman and ihe m gabigara mgbe m jere immigration. Biko nu, onye ọbụla bụ onye Igbo Union, hazie onwe gị ọfụma. Ihe niile a na-eme, ihe a bụ against ndị Igbo ka a na-eme ya. Ọ bụrụ na anyị ma onwe anyị n'obodo a, ndị Igbo ekwesịghị ịkọ nka African community n'obodo a. Mana ihe mere bụ na anyị na-agbaghara aghara. Onye ọbụla bụ eze, onye ọbụla bụ chairman, onweghị onye chọrọ ịnọ n'okpuru nwanne ya. Ihe a bụ nsogbu anyị na-enwe. All of us cannot be chairman, all of us cannot be eze. Anyị ga-enwerịrị ofu eze, nwee ofu chairman ga na represent anyị. So biko, ihe m na-agwa unu bụ ihe a bụ experience nke mụ mụ nwere on my own. Excuse me, because echere m ka anyị register Enugu State, wee gwa m na ewere onye bụ chairman ndị African community and onye ahụ abụghị onye Igbo. Emere m inquiry from Nigerian Embassy na Abuja. Agwa m na ndị Igbo, agwa m na ndị Africa nọ na Malaysia dị 9000 something and ndị Igbo dị 7000 something, just like ihe chairman kwuru. Eje m Abuja myself, wee nye m the figure, to the extent na emeche nye m the figure of the children of African people in Malaysia. Anyị nwere more than 300 and something children here, ndị be anyị mụrụ, ndị Africa mụrụ n'obodo. And at the end of the day, if you come to the figure very very well, if na enwe 300 children here, 280 bụ nke ndị Igbo. Now, why are we the minority ebe abụ anyị wa with the highest figure na Malaysia? Why can we not coordinate ourselves? Onye kesi mụ Enugu State Brothers Association of Malaysia, ebe a na-akụ bọtụl, ọ ndị na-ekidnap mmadụ? What is the aims and objection? What is the goals to achieve? Why do you want to gather this group of criminals and say how we are not criminals? We are a forum, we are a community. We want to create, we want to clear that bad impact that you have on us. We are not criminals. All of us are all businessmen. If you go around Malaysia, you will see cargo company, barbing salon company, this company, that company. 90% of them are Igbos. I know na shop ala. Ị na-eke n'ihu n'ihu. Emeka nwanne m nwere shop. Egwu aka irutekwa ebe anyị chọrọ ije mmiri cross. Emeka nwanne m nwere shop. Na Banda Politik ka m na-ekwu o. Anyị ga nwanne m nwere shop. We are all Igbos. O nwere onye Yoruba nwere shop na Banda Politik? Abunda nwere shop. OBJ, Gallup, all of us are Igbos. Izu them. We are all Igbos. Now, kedụzi ihe o ji wee wee credit of Igbos enyezie ya ndị ọzọ? Asịsị anụ ndị ọzọ bụzi the president general of ndị Igbo community. They did not even say ihe wee m iwe bụ na ha sị m nnọọ Igbo community. Ihe wee m iwe bụ na ndị Buki Aman si nnọọ African community. Ah, clean it this smart and fast. You understand? Mana enweghị onye Yoruba nwere shop na Banda. Enweghị onye Hausa nwere shop na Banda. Ị ga-aba ndapụtara ihe ị ga-afụ bụ Chizoba, Emeka, OBJ, Meskana. We are all Igbos. So biko nu, ọ bụrụ na anyị ga-ekwe nyere onwe anyị aka, onye ọbụla bụ eze na family ya. Mana anyị gaa n'obodo oyibo ka anyị nwee ofu onye na-erepresent anyị. Mmadụ ịtọ na-ekwu okwu, ụmụ onye na-ekwu okwu. One person will have to talk. Biko na ihe a bụ the first time m na-abịa meeting a, and ihe m ji wee bịa meeting a bụ ihe m fụrụ na Facebook mgbe m nọ na Nigeria. Kpọọ my friend bụ Emeka, sị ahụ nna, kedu ihe na-eme? Na ọ sị m na ihe na-eme, ọ bụrụ na m anọbeghị Malaysia. Anọgo m Malaysia 13 years. Na Malaysia ka m nọ mụọ all my children. I have my three children. My daughter dị 10 years, born in Malaysia. So biko nu, ka anyị kwanye n'onwe anyị ugwu. Ọ bụrụ na ị bụ ọba, ọ bụrụ na ị bụ nze, ọ bụrụ na ị bụ ọzọ na abụ unu dowe ya na akpa ka anyị bịa na Malaysia ka anyị nwee ofu onye na-respect anyị. Maybe not be too much. I might not talk too much because onu m na-azụ olu. By next meeting, I will tell you my own suggestions.